Dịka ezinụlọ Ekwenyere na ka anyị si n'okpuru ahụ wee ezi uche wee aṅụrị oge niile si na nkasi obi si na Kristo dị na amen. Ọnụ Na anyị wee bata n'oche obi. Bata ọsọ nyere anyị aka, o Chukwu. Ọsọ bata ọsọ bịa nyere m aka. Otodo nna na nwa na mmụọ nsọ. Etu ọ dị na nkịta na ekpoli na na ndụ ebe ebe amen. Ekwe na Chukwu nna Chineke niile. I did for you. Jide phone ahụ. Na Jesu Kristi sotu nwa ya. Onye atụrụ na Chineke nke mmụọ nsọ. Amụọ na Virgin Maria. Ọkafụrụ nke Pontius Pilate. Akpọdo ya n'obe, ma nwụọ, elie ya, otide na mmụọ, n'ụbọchị nke ịtọ, si na ndị nwụrụ anwụ pụta, laga n'eluigwe, nọ n'aka nri Chukwu nna, nna pụrụ ihe niile, ebe ahụ ka ọ ga-esi bịa ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Ekwe m na nzukọ nsọ kacha ebe niile na mmekọta ndị nsọ na mgbaghara nke njọ na mbilite na nwoke ahụ na ndụ ebe ebe amen. Nna nọ n'eluigwe, ka otuto aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Anyị tata ịkụ ụbọchị anyị bara ndị mkpa dịka si gba ndị mkpere anyị ekwela ka kwere na anyị ma zọpụta na ajọ ife anyị. Ekele Maria Jọpụta na Grace Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti mgbere niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa anyị. Ekele Maria Jọpụta na Grace Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti mgbere niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa anyị. Ekele Maria Jọpụta na Grace Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti mgbere niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa anyị. Otuto nna na nwa na mmụọ nsọ. Etu ọ dị na nkịta na epolime na ndụ ebe ebe amen. Biko Jesu, Gbara ndị anyị zọpụta n'aka oke ọkụ mmụọ, dị na mkpụrụ obi dị n'eluigwe, ọkachasị n'aka emaka ebere gị. Jesu mere anyị ebere. Virgin Maria, rịọ ya aka. Abụrụ m niile kwere ọnụ gara aga. Site na ebere nke Chukwu, azụ ike na ndokwa. Fóònù ka nwere nke mbụ ka alụ ka mama Gabriel kedu ebe ji mara ejepụta na Francia bụ nne nke Jesu eze nwanyị. O Maria bụ onye ọkọrọ niile, nụ na mmikpu ọmịiko nke na ebere nke anyị. Nna anyị Onye eluigwe, ka otuto aka gị, ka ọchịchị gị bịa, kedu uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Anyị tata ịkụ ụbọchị anyị gbara ndị nwetara anyị dịka si gbara ndị nwetara anyị. Ekwela ka kwere na anyị ma zọpụta na ajọ ife. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụ nọnyere gị, elu ngọzi osisi ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi osisi ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, ọbara bụ ndị njọ anyị ọtụtụ ama n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụ nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ n'ike Chukwu, Rịọbara anyị bụ ndị njọ arịrịọ, kịta ma n'ọnwa ya. Amen. Ekene Maria jupụtara na Kraịst, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ, nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ, kịta ma n'ọnwa ya. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Etu ọ dịzị na kịta na epolile na ndụ ebebe. Amen. Biko Jesu, Bara anyị njọ anyị, zọpụta anyị n'afọ oke ọkụ mmụọ, zọpụta obi niile eluigwe, ọkachasị na-achọ enyemaka ebere gị. Jesu mere anyị ebere. Virgin Maria, nyere ya aka. Abụghị ndị na-ekwere gara aga. Site n'ebere nke Chukwu, azụ ike na ndokwa. Nke ịbụọ, ka mama ka Maria na Elizabeth atụrụ gị ime, ojesi ike ka ọ garụ ya ma ịrịọ ọrụ ịtọ eze nwanyị. Ọ Maria bụ nnekọ ọrịa niile, nna m ife ome ka anyị kwere ebere nke a. Nna anyị nọ n'eluigwe, ka o tozuru afa gị, ka ọchịchị gị bịa, ka uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Anyị tata n'ịkwụ ụbọchị anyị, gbara mmehie anyị ga dị ka anyị si gbara ndị mere anyị. Ekwena ka ekwena nla njem ma zọpụta na ji ife, amen. Ekele Maria, ijupụta na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Ekele Maria, ijupụta na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Ekele Maria, ijupụta na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Ekele Maria, ijupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Ekele Maria, ijupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Ekele Maria, ijupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Ekele Maria, ijupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Ekele Maria, ijupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Ekele Maria, ijupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Ekele Maria, ijupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ ga-adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ ndị nke Chukwu, rịọbara ebe ndị ndị ayọ, kịta na amamiọwa anyị, amen. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Etu ọ dị n'etiti na kịta na mgbe niile n'ụwa ebe ebe, amen. Biko Jesu, Gbaghara ndị anyị ga-adọta n'afụfụ nke ọkụ mmụọ, ziga mkpụrụ obi niile eluigwe, ọkacha ndị na-achọ enyemaka ebere gị. Jesu mere anyị ebere. Virgin Maria, nyere anyị aka. Ka mkpụrụ obi niile kwere gara aga. Ndị ebere nke Chukwu ka ha dị ka na ndokwa. Nke ịtọ, ka oge eji mụ nwa, amụta nwa bụ Jesu. N'inwe ụtụtụ na Betlehem n'ụlọ anụ Befa, eze nwanyị. O Maria bụrụ eke ọrịa niile, nụla m ife ome ka m kwere ebere nke anyị. Nna nọ n'eluigwe, ka otuto afa gị, ka ọchịchị gị bịa, ka ebe uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Anyị tata eko ụbọchị anyị, bara ndị mefere dịka si bara ndị mefere anyị. Ekwela ka kwere na anyị, ma zọpụta na dị ofe. Amen. Ekele Maria, jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị. Ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na gratia, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na gratia, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na gratia, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na gratia, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na gratia, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na gratia, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na gratia, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na gratia, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na gratia, Osebụrụwa nyere gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị adị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Otito dịrị nna na nwa na mmụọ nsọ. Etu ọ dịzị na kịta na epolime na ndụ ebebe. Amen. Biko Jesu, Gbara njọ anyị ga-azọpụta anyị afọ ụka ọkụ mmụọ, ziga mkpụrụ obi niile n'igwe, ọkachasị ndị na-achọ enyemaka ebere gị. Jesu mere anyị ebere. Virgin Maria, nyere ya Na aka. ndị niile kwere gara aga. Site n'ebere nke Chukwu, azụ ike na ndokwa. Nke ịbụọ, ebute Jesu n'ụlọ ụka na mbọchị nke ngwụcha ya, ebe Simeon dị asọ kere maka ọjọọ ụzọ nke ụwa, eze nwanyị. Ọ maara ebere ọrịa niile, n'aha n'ife ome ka afọ na ebere nke a. Nna anyị nọ n'eluigwe, kpọtụrụ afa gị ka ọchịchị gị bịa ka uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara ndị mere anyị ga dịka anyị si gbaghara ndị mere anyị. Ekwena ka anyị kwe na nlaje ma zọpụta anyị n'ajọ ife. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụwa niile, ọ dị adị ngọzi nwafọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ ayọ, dịka na amamiọnwa anyị. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụwa niile, ọ dị adị ngọzi nwafọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ ayọ, dịka na amamiọnwa anyị. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụwa niile, ọ dị adị ngọzi nwafọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ ayọ, dịka na amamiọnwa anyị. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụwa niile, ọ dị adị ngọzi nwafọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ ayọ, dịka na amamiọnwa anyị. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụwa niile, ọ dị adị ngọzi nwafọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ ayọ, dịka na amamiọnwa anyị. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụwa niile, ọ dị adị ngọzi nwafọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara anyị bụ ndị njọ ayọ, dịka na amamiọnwa anyị. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa nọnyere gị, ịdị ngọzi n'etiti ụwa niile, ọ dị adị ngọzi. Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara bụ ndị njọ arịrịọ kịta na mmanya ọnwa anyị. Amen. Ekele Maria jupụtara na grasia, nsọpụrụ dịrị gị. Ịdị ngọzi n'etiti ụmụ niile, ọ dị ngọzi afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara bụ ndị njọ arịrịọ kịta na mmanya ọnwa anyị. Amen. Ekele Maria jupụtara na grasia, nsọpụrụ dịrị gị. Ịdị ngọzi n'etiti ụmụ niile, ọ dị ngọzi afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara bụ ndị njọ arịrịọ kịta na mmanya ọnwa anyị. Amen. Ekele Maria jupụtara na grasia, nsọpụrụ dịrị gị. Ịdị ngọzi n'etiti ụmụ niile, ọ dị ngọzi afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọbara bụ ndị njọ arịrịọ kịta na mmanya ọnwa anyị. Amen. Otuto dịrị nna na nwa na mmụọ nsọ. Etu ọ dị n'etiti na kịta na mgbe niile n'ụwa ebe ebe. Amen. Biko Jesu. Mara anyị ga-aga dọta n'akụkụ nke ọkụ mbụ, dịka mkpụrụ obi niile eluigwe, ọ kacha mma chọọ aka ebere gị. Jesu mere anyị ebere. Eji Maria nyere anyị aka. Ka mkpụrụ obi niile kwere gara aga. Ndị ebere nke Chukwu ka ha dị ka na ndokwa. Nke ise, ka ọ nọ na mbọchị nke atọ, ekwute nwa bụ Jesu n'ụlọ ụka, ebe ọ na-ene akụzi ma na-aza ndị mmadụ akwụkwọ eze nwanyị. O mara ebere nke ọna niile, nọ na mmepe omeka akwa na ebere nke anyị. Nna anyị nọ n'eluigwe, ka otuto dị aha gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Anyị tata eko ụbọchị anyị, gbara ndị mefọrọ ya dịka si gbaa ndị mefọrọ anyị. Ekwela ka anyị gbara nna anyị, ma zọpụta na Jesu. Amen. Ekene Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ezi ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ezi ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele Maria jupụtara na grasia, Osebụrụwa dịrị gị, ịdị ngọzi n'etiti ugboro niile, ọ dị ngọzi nwa afọ gị bụ Jesu. Maria dị asọ nne nke Chukwu, rịọrọ anyị bụ ndị njọ arịrịọ kịta ma n'ọnwa ya. Amen. Ekele nna na nwa na mmụọ nsọ. Etu ọ dị si na kịta na epodine na ndụ ebebe. Amen. Biko Jesu. Gbaghara njọ anyị, ga-azọpụta anyị n'aka oke ọkụ mmụọ, ziga mkpụrụ obi niile eluigwe, ọkachasị na-achọ enyemaka ebere gị. Jesu mere anyị ebere. Virgin Maria, rịọ ya aka. Obi ndị na-ekwere gara aga. Si na ebere nke Chukwu azụ ike na ndokwa. Ekele gawa anyị dị asọ. Chineke ebere bịa lụso anyị na nchekwaba na ekele. Dịka ebube batụbatụ na akpụzi. Dịka na-ebitere ụzọ na-ebighị. Tinye microphone n'ọnụ. Ya bụ aka mere onye anakwata anyị ebere. N'ebe oge nchekwa ha pụgasị. Were nwafọ gị bụ Jesu. Onye ji afọ ma dịrị na ma dị nsọ Virgin Maria. Rịọrọ anyị arịọ, onye nke Chukwu dị asọ. Kpọrọ ma edozi natakwa nke Kraịst. Arịrịọ. O Chukwu, onye si otu nwa dị ndụ na onwe na mbilite n'ọnwụ ya nweta ịzọ ofe ndụ ebebe. Anyị na-arịọ gị ebe n'elu maka ihe obi usoro obi nke Virgin Maria dịkasịrị na nsọ. Ime ka anyị site n'ikwe na nkwa. Obi dị asọ Jesu. Rịọrọ anyị arịọ. Obi Maria Immaculate. Rịọrọ anyị arịọ. Joseph dị asọ. Rịọrọ anyị arịọ. James dị asọ Evangelist. Rịọrọ anyị arịọ. Maria dị n'afọ ọtụ dị asọ. Rịọrọ anyị arịọ. Dịka n'ike Virgin Maria dị ngọzi, chebe ụwa mere anyị ebere. Osebere mere anyị ebere. Jesu mere anyị ebere. Jesu mere anyị ebere. Chebe ụwa mere anyị ebere. Osebere mere anyị ebere. Kristi nụrụ olu anyị. Jesu mere anyị arịọ. Chukwu nna nke eluigwe. Mere anyị ebere. Chukwu nwe ebe ọtọ nke ụwa. Mere anyị ebere. Mmụọ nsọ. Mere anyị ebere. Ndị dị ngọzi si otu Chukwu. Mere anyị ebere. Maria dị asọ. Rịọrọ anyị arịọ. Nne nke Chukwu dị asọ. Rịọrọ anyị arịọ. Virgin dị asọ n'etiti virgin niile. Rịọrọ anyị arịọ. Nne Kristi. Rịọrọ anyị arịọ. Nne nke nzukọ. Rịọrọ anyị arịọ. Nne wetara amara. Rịọrọ anyị arịọ. Nne wetasịrị obi ọcha. Rịọrọ anyị arịọ. Nne enweghị atụtụ. Rịọrọ anyị arịọ. Nne enweghị emelụ. Rịọrọ anyị arịọ. Nne na-alụ ya alụ. Rịọrọ anyị arịọ. Nne kwesịrị ịhụnanya. Rịọrọ anyị arịọ. Nne dị ịtụnanya. Rịọrọ anyị arịọ. Nne na-adị ezigbo ọdụ. Rịọrọ anyị arịọ. Nne nke onye okike. Rịọrọ anyị arịọ. Nne nke onye nzọpụta anyị. Rịọrọ anyị arịọ. Ejiwe na-asụrụ uche. Rịọrọ anyị arịọ. Onye kwesịrị nsọpụrụ. Rịọrọ anyị arịọ. Onye kwesịrị iwe ewu. Rịọrọ anyị arịọ. Ejiwe na-asịrị ike. Rịọrọ anyị arịọ. Ejiwe n'obi ebere. Rịọrọ anyị arịọ. Eji jidere okwukwe. Rịọrọ anyị arịọ. Okwukwe nke ezi omume. Rịọrọ anyị arịọ. Ụmụ amamihe. Rịọrọ anyị arịọ. Isi aṅụrị anyị. Rịọrọ anyị arịọ. Wee oke na amara. Rịọrọ anyị arịọ. Wee oke na nsọpụrụ karịa. Rịọrọ anyị arịọ. Wee oke na nsọpụrụ n'ebe Chukwu nọ. Rịọrọ anyị arịọ. Mkpụrụ obi dị omimi. Rịọrọ anyị arịọ. Ụlọ nke David. Rịọrọ anyị arịọ. Ụlọ nke ọdụ. Rịọrọ anyị arịọ. Ụlọ ọlaedo. Rịọrọ anyị arịọ. Ụgbọ nke agba. Rịọrọ anyị arịọ. Ọnụ ụzọ nke eluigwe. Rịọrọ anyị arịọ. Aka ndụ nke ụtụtụ. Rịọrọ anyị arịọ. Ahụike ndị ọrịa. Rịọrọ anyị arịọ. Onye ogbe ndị njọ. Rịọrọ anyị arịọ. Onye nchọkọbidi nọ n'ahụ. Rịọrọ anyị arịọ. Ihe aka ndị otu Kristi. Rịọrọ anyị arịọ. Eze nwanyị ndị bụ ọma. Rịọrọ anyị arịọ. Eze nwanyị ndị ozi ọma. Rịọrọ anyị arịọ. Eze nwanyị ndị ahụma. Rịọrọ anyị arịọ. Eze nwanyị ndị nna ukwu. Rịọrọ anyị arịọ. Eze nwanyị ndị obi olu maka Chukwu. Rịọrọ anyị arịọ. Eze ndị okwute okwu Chukwu. Rịọrọ anyị arịọ. Eze nwanyị nke Virgin niile. Rịọrọ anyị arịọ. Eze nwanyị nke niile dị ọsọ. Rịọrọ anyị arịọ. Eze nwanyị atụrụ ịga n'ezi njọ. Rịọrọ anyị Eze arịọ. nwanyị ebugharị a na mkpụrụ obi a n'eluigwe. Rịọrọ anyị Eze arịọ. nwanyị kere obi dịkasịrị n'ọsọ. Rịọrọ anyị Eze arịọ. nwanyị nke Fatima. Rịọrọ anyị arịọ. Eze nwanyị nke ndokwa. Rịọrọ anyị arịọ. Nwa atụrụ nke Chukwu gị onye kpochapụ njọ nke ụwa. Na ebere dịrị ya dịrị anyị. Nwa atụrụ nke Chukwu gị onye kpochapụ njọ nke ụwa. Nna anyị dịrị anyị. Nwa atụrụ nke Chukwu gị onye kpochapụ njọ nke ụwa. Nna mere anyị ebere. Teta. Oge Maria dịkasị na nsọ, onye ọbụla ebe aka ekichere ya, maọbụ ihe okere ya aka, maọbụ ịtụpụtere ya, ya bụ ya ka ọ bara akara, n'ebe dị ka ọ maghị aka. N'ezie ma onye njọ n'ihe elugo, na m na-akwa njọ m ihu gị, na-arịọ ka uwe si na-awa gị, dịka esepụrụ n'aka gị, ịzọpụta anyị zọpụta ndị nke lụrụ anya, elekwara onye dị nsọ ka Jesu, aha ego onye dị umeala, nke ntị n'ahịa ya. Amen. Page 23, number 4. Page 23, number 4. Ave Maria, Ove, Mother, thou is thy children and thee. Udo dịrị unu.